Adema igwe anyị kenere gị n'obi gị ka anyị nọ ka anyị were ya wee bịagodo bidogodo wee jụọ gị onye bụ Igwe Biafra gịnị mere eji akpọ gị Igwe Biafra ihe eji akpọ m Igwe Biafra bụ bido fọm mgbe Nnamdi Kanu na-broadcast even ma na shortwave mgbe onye n'ụwazi ike nọ ana m egie Nnamdi Kanu wee kunie wee bido broadcast mụshi mba na onye a bụ onye na-agwa anyị eziokwu na onye adịghị kwụwazi ike na ụwazi ike bụ onye oshi ezigbo onye oshi ka ọ bụ maka ụmụ nwanne m a na-akpọ John ahụ na-arụ weda ọ bụ ya bụ onye m kwadechiri ike na Biafra mgbe anwa ọ na-arụ weda na Agụ Street ebe ka ọ na-arụ weda na Enugu a na ha na-eme almost 1992 mgbe a bido na-ekwu okwu ole aga ihe Biafra ahụ mgbe ka m bido nwa ha na-akpọ Biafra so wee megidezie rida wee bido nke mugwe ihe m na-eme akpọgbu before be ego mbaka mana ozugbo ahụ awadida m broadcast ụwa m forget ya maka ihe bụ obi m wee che m lee nke ị ga-eme na imego nke mbaka too much tọnụzie tinyewezie nke awadida otu aka nshi bido and since ahụ m bidoro ya amị o polisi o onwebụghị onye nke m na-afụ na ọha bụrụ ha nọgide ha abịa na shade m bịachi m ka ịdị onye na-sponsọ gị na ihe anyị na-eme ma egwechi ha n'ụlọ ifuru Nnamdi Kanu ifuru Uche Mofo ifu ndị kwu ya n'azụ na ha na sponsọ m ifugwe so ya bụ ihe ọ bụrụ na ịchọ ikiri Biafra telivishọn ịchọ ikiri redio bịa na nke Igwe Biafra ama ebe niile adị m akụja ị na-aga nzukọ ndị IPOB yes mụ bụ coordinator Achala Zone 2 adị m akụja ebe a m nọ isi akem kwuche and onwe ihe ga-eme m sọsọ onye ga-egbu mbọ Chukwu ndị ezu gbagodo egbe na ọya ha ba gị na Nnamdi afụgo Nnamdi ọmakwa na ị na-emere ndị Biafra ụdị ya ihe mebe o si erugbu aka o wee ọkwadekwene m n'ihe anyị na-eme acha anyị ji shi ike o si erugbu aka maka na o nwee ndị na-ejeri ozi ha ma na m nọ maka na bifo a sị na ihe kwụrụ ihe akwụrụ ebie ihe kwụ m n'azụ adị m eme agba ha maka eme so n'ụbọchị nke taa n'ụgba ha maka eme Igwe Biafra kedu ihe ị ga-akọ gbasara ndị Igbo afọ na ọ na-anụ gị ọkụ n'obi ugbu a kedu akụkọ ịnụgoro site na Nnamdi Kanu maọbụ ihe Nnamdi Kanu na-eme maọbụ dịka gị onwe gị gbasara ndị Igbo akụkọ m na-anụ n'akọ Nnamdi Kanu ọ bụghị ofu ọ bụghị Igbo kedu ihe ị ga-ekwu gbasara ndị Igbo ewe ndị na-ekwu na enweghị ebe ndị Igbo si na ndị Igbo bụ ndị kemgbe 5000 years ago ka ndị Igbo nọgoro na Naịjirịa ndị ọzọ na-abịakwute ha abịakwute iche na ọ bụ eziokwu ndị Igbo mana na Igbo a na-ekwu bụkwa Naịjirịa ụzọ 5,000 years 5,000 years ka Igbo na-eme ezizi Biafra na-eme ezizi before Nigeria ihe ụbọchị amụ na gị nọ na anyị bụ Naịjirịa ụzọ Naịjirịa bụ nke nya ọ bụ Britain tinyere anyị n'ọnọdụ ya maka na Britain dị Fubasko ha wee bịa obodo a wee bịaruo wee gaa n'otu ndị n'otu wee kwụrụ isi n'ala ha wee bịaruo na Biafra land ndị Biafra land akụghị isi n'ala ha wee shi oke na ndị agha na-akpọ ndị Igbo dị more intelligent than na ndị Hausa ha wee na-abịa ha wee jee colonize ya kọwa ihe ekwensu nju ha ọnụ a wee mechaa wee bịa ebe a wee be chịkọ anyị ọnụ weta Yoruba weta Hausa weta Igbo chịkọ ha ọnụ ọ ya bụ ọgba ya dị n'obodo a ruteta mụ na gị nọ ọ bụ ndị Britain kọsoro ya ọ dị mma ihe na-ekwu ugbu a bụ na ndị Igbo ga-ewerịrị onwe ha Igbo ga-emere onwe ha kedu oge iche na Igbo ga-ewere onwe ha ọma ngafe this year after sit at home now ihe a niile ga na-eme gị n'iru ke afọ a nọ n'ime ya afọ a nọ n'ime ya na-abụ 2016 February 2019 February afọ a nọ n'ime ya anyị ga-enwere onwe anyị site n'aka awadida Nnamdi Kanu after sit at home back out of sit at home anyị ga-enwere onwe anyị ikwu awadida si nọ kpogodie 3 months na anyị ga-afụ ihe ga na-eme and I believe na igbochi versus o ji broadcast wa onwebeghị ihe o bụ n'amụma na-adị emezu onwebeghị ihe awadida m buru n'amụma na-emezube gwuo na-abụrụ sọsọ ihe ofozi bụ only Biafra ka ihe a niile emezucha mụ na onwe m na-akpọ ya onye amụma makwa
amụma bụ amụma ọ ga-abụ ibu ihe eme ọ bụghị amụma ọ ga-abụ ibu na-enwere solushọn ihe ama mme ihe a abụghị amụma n'ụbọchị nke taa ana m achị Awadida Chineke ga-agụzie mmaji kwuru mmaji ebe ọ bụla o tinye n'aka ọ ga na-agara ya n'ihu ndị iro amahụ ya anya ndị iro tụọ bọmbụ dịka ebe a wụrụ mmiri onwe ya omerụ ya wele ikelekwu ya bụ uche ma ọfọ maka na ọ dịrị izi maka na ọ bụrụ na ịfụ mgba agba ma barịsa ma mmezu ha ka nkụ ala gole ya rone uche ma ọfọ Chineke ga-agọzie gozie ma famili gozie ma wumbu gozie ma Awadida ma wumbu nwere ma nna eze ana amasị eze ebe ọ bụla nọ Chineke ga na-agọzie mmaji kwuru mmaji ọ ga-afụ Biafra. Ọ dị mma ewegoro ndị soro IPOB kemgbe ndị a dịzị ka Saba ugbu a anyị chọzi ka izipụrụ ndị niile na-ekiri gị na mba ụwa niile maka na a na-ekiri kpakpando na mba ụwa niile gbaa gburugburu ihe ozi ị chọrọ izipụrụ na agbamume na ozi ga-ezipụrụ Nnamdi Kanu maka ya onwe ya a na-ekirikwa kpakpando kedu ozi ị ga-ezipụziri ndị niile bụ ụmụ Igbo na mba ụwa niile na ndụmọdụ ị ga-enye ndị a kpọrọ Sabo ndị Naịjirịa gbaa ndị Igbo mgbe okpuru n'ebe niile ya ozi m na-ezipụ ndị mba ụwa niile ana m achị ha jishi ikere ọrụ maka na achị na ogidigidi bụ ugwu eze maka na ọ bụrụ na Awadida pụta today ọ bụrụ na ndị ha kwụnye n'azụ ofelugbo mana o gosiri ụbọchị nketa na Awadida na-agwa anyị eziokwu ọ bụ ihe mere ndị mba ụwa ji sorie ndị IPOB niile mbụ mba ụwa ji sorie wee kwado echie na nwa ihe ị na-eme ọ dị anyị mma andịli ga-enwetara anyị Biafra were na-agwakwa ndị sabotu a chi ha na ha ga-achegharịa maka na nwa ha na-achọ ka ha dula mmụọ Chineke ekwero chi na ha ga-edula mmụọ ihe ọ na-abịa bụ ka o wetara ihe ọma na ha ga-achegharịa baa na IPOB na ọ bụ na ha baa na IPOB na ọ ga-enyere ha aka maka na ama m na ihe ha na-asọcha bụ ụlọ ha rụcha ihe mere ha ji azụ egwumekpuru kpukpuru a some of them nwecha ụlọ 25 6 ha wee na-achọ ka anyị bụrụ dagido mkpa ka ụmụ nwaanyị taa ahụ anyị taa so mana ihe nna ya ndị ọhanaeze bụ biko ha ga-achegharịa ọ bụkwa na ha chegharịa Awadida ga-anabata ha gbaghara ha so biko ihe m na ya bụ ka ha jee chegharịa gwela agwakwana youth maka ndị gọvanọs kwan ibela ndị gọvanọs so ma gwa gọvanọs asụkwa egbu anyị maka patọ ndị asaa ifuru ha efobiela obodo ahụ masara nire aje na oke ezi ikpeazụ ada ekwu nke egwu ogbugo many people ibela sọsọ onye ngashi gị na ogbubeghị ọtụtụ anụbeghị m ka ashi na ogburu bụ ekwensu agbọ ya Hausa ọ bụ onye nke aka ngashi gị na onye nke ahụ egbube onye nke ahụ ka ha mara ihe maka na ama mgbe anyị na-eje protest na bịa onwe onye egburu mana wọchịwa ebe niile eji protest egburu ndị mmadụ mosili bụ Obianọ ekwensu nke ahụ Obianọ ogbuchita ndị be anyị wụọ ha seed ewe furu ebe o mere nke ka ọ bụghị ebubo ewe asị gị wepụta gosi ebe o mere Obianọ ogburu ya even Biafra television ọ dịba na Biafra television ahụ ime adị ekpuchi aka Obianọ ogburu ndị be anyị wụọ ha raw acid mana ọ na-aka mmadụ chọọ igbe mmadụ ebubo weta ihe akaebe Obianọ ogburu ndị be anyị wụọ ha seed gịnị mere ọ ga-eji gbu mmadụ nọgide ogbube ihe ndị be anyị mere eji gbu ihe mere ọ ga-eji gbu mmadụ bụ because of na ha na-asafụ Hausa Fulani ndị ogburu na-asafụ Hausa Fulani ndị ogburu ihe mere ha ji gbuo ha bụ because of anyị na-eme 38 May mana ihe mere ndị gọvanọ na-asa ji egbukarị ndị be anyị because of na ha na-asafụ Hausa Fulani ha na-agara ha ozi onye chọọ ịbụ gọvanọ jee si ike wute Hausa Fulani ahụ ebe ha Awadida ndị Shimba na ihe ama meziri obodo a na anyị ga-enwere onwe anyị ọ dị mma igwe ọ ga-adịrịrị gị mma otu a na-emechi ebe ị ga-ekpere ndị Igbo ekpere dịka ndị IPOB si agụ ya na ndị niile a dịka nwere onwe ndị Biafra na ndị Igbo niile na-achị were onwe ha ka ọ ga-esi dị ekpere gị dịka igwe mana ọ bụ igwe ka ịbụ gọpụrụ ọfọ a ka anyị wee na-emechizi ya wee zipụzi ozi ikpeazụ a dịka anyị si ekwu ezigbo aha mbụ Magnus Ibe mana ihe eji mara mbe ụwa niile and Biafra and igwe Biafra nke mbụ na-agbasa igwe oyibo bụ Biafra television and radio Biafra ihe m na-agwa mbụ ụwa bụ otu Awadida nọ Chineke okike abịa magala agọzie ise otu a Uche Mofo nọ Chukwu okike abịa magala agọzie
Chineke okike abịa ma ga-gozi ndị niile mbụ ndị Biafra sọpọtụ anyị. O nwere ihe ga-eme ha. Ha ga-adị ndụ fụ Biafra. Ise. Biafra ga-afụ ha. Laha Chukwu okike abịa ma dị n'elu eluigwe na ala. Ise. Ọ dị mma. Chineke gọzie gị. Ise. Igwe. Ihe adị ka echi. Igwe Biafra.